O jila nkeji atọ wee kụfere elekere 4 nke mgbede. Igbo ndị ọma, ndewonu. Ya ewutela ọnụ na anyị na-amalite ya bụ akụkọ n'azụ oge. Ndị ji akụkọ na mgbede a bụ m Chinedu Nwanekwu na nwaogbo m Chidewa Elibe. Gerenụ ntị n'isiokwu ndị hirodo nke anyị ji mere n'akụkọ. Ụbọchị taa bụ abalị 21 ọnwa Febrụwarị n'afọ 2022. Mba UK egosila mmasị ha inye ndị uwe ojii ala Naịjirịa ọzụzụ dị mma ka ha bụrụkwanụ ndị eji ama atụ. Ụlọ ahịa ndị na-ere mmiri mmụọ petrol amalitere ire mmiri mmụọ petrol karịa ego nke a kwadoro ka ha na-ere ya. Mba Ọstrelia agbapeela oke ala ha dịka ha gbachiri ya kemgbe afọ 2 n'ihi nje okoro ụwa nke a na-akpọ COVID-19. Nwaafọ Naịjirịa ọzọ nwaafọ Valentine adaana n'ọgbọ egwuregwu ugboro 2 n'agbanyeghị na a chọpụtara na ahụ dịzi ya mma ugbu a. Sonye anyị na www.osisaradio.com. Okwu na-ese akụkọ n'ụbọchị taa ga-abụ maka mmemme ụbọchị eji akwado asụsụ ipunne bụkwanụ nke Adaeze Anyanwụ dere. Gezienụ ntị ka anyị gụpụtanụ akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. Ụlọ ọrụ Imo State Independent Electoral Commission (ISEC) na mkpirisi ya eyigharịala ụbọchị eyiburu na a ga-eme ntuli aka elu nke lokal gọọmenti nakwa ndị kanselọs. Ọ bụbu n'abalị 25 nke ọnwa Maachị n'afọ a bụ 2022 ka e yiri ya bụ ntuli aka elu, mana n'ihi ọnọdụ nhụjuanya nakwa ntigbuo zọgbo bụ nke juru na steeti Imo mere ha jiri yigharịa ya bụ ntuli aka elu. Ozi a gara n'ihu kwuo na ọ bụ na lokal gọọmenti 10 ka a na-akwado ime ya bụ ntuli aka elu. Ozi si n'aka ISEC chairman bụ Odoziakụ Ugochi Onyeka bụkwanụ nke o siri na ndị otu Inter-Party Advisory Council (IPAC) na mkpirisi ya. Ọ bụ na ogige sekretariat nke dị n'Owerri ebe a ka o siri na ha bụ ozi a. Ọ gara n'ihu gwa ha na n'oge na-agaghị aga ka a chọpụtara na agbaala ụlọ ọrụ ha dị na lokal gọọmenti 5 ọkụ. Ọ bụkwa n'ọnọdụ a mere ka eji yigharịa ime ntuli aka elu a n'ihi na ọnọdụ amaghị kwụrụ n'ogbo dị iche iche. Dị ka o zichara ha ozi a, onye isi oche nke Inter-Party Advisory Council (IPAC) bụkwanụ onye bụ onye isi oche Labour Party na steeti Imo, aha ya bụ Maazị Ichie Eke, gara n'iru kelee ndị ụlọọrụ ISEC maka ya bụ myigharị eyigharịrị ntuli aka elu. Ọ gara n'iru kwuo sị na nke a ga-eme ka ya bụ ntuli aka elu gaa nnọọ siriri werere mgbe ọbụla a ga-eyi ya n'ọdịnihu. Otu Biafra Nations League adọọla ọchịchị etiti na ndị ụlọikpe aka na ntị nke ukwuu n'ihi nnwụchi anwụchiri ndị ala Biafra n'ụlọ mkpọrọ nakwa ebe ndị ọzọ dị iche iche. Otu a kwuru na ha agaghị anabata ọchịchị etiti ma ọ bụ ndị ụlọ ikpe n'ala anyị iji nkụda mmụọ ime ka ndị Biafra nọrọ n'aka ha ruo mgbe dị anya. Onye osote onyeisi otu ahụ bụ Ebuta Takum mere nkwupụta oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na Ikon na steeti Cross River taa n'ihi mmeghachi omume nke Nnamdi Kanu ebugharịrị n'abalị 14 n'ọnwa Eprel afọ a. Ndị mba UK ekwupụtala na ha adịla njikere inwe ezi mmekọrịta ha na ala Naịjirịa ịlụ ọgụ enweghị ezi nchekwa na-adakwasị n'ala anyị. Minista for Africa bụ Latin America nakwa Caribbean bụ Vicky Ford kwupụtara nke a oge ha na Minister of Foreign Affairs bụ Geoffrey Onyema nwere nnọkọ taa n'Abuja. Ford kwuru na mba ha dị njikere inye ndị ntorobịa Naịjirịa nakwa ndị uwe ojii ezi ọzụzụ
iji nwee ike ịlụ ọgụ enweghị ezi nchekwa nọ n'ala anyị. O kwuru na nke a ga-enye aka iji mee ka mpụ na ihe ndị ọzọ na-eme n'ala anyị wee kwụsị. Ndị steeti Imo ka a na-enye ndụmọdụ na ha gbaa mbọ kwado ọchịchị Senetọ Hope Uzodimma iji nye aka ka ihe ọma si n'aka ọchịchị a ruo ebe ogbe ha dị iche iche. Ọ bụ onyeisi oche APC nke Umuezeala Ward Ehime Mbanọ, aha ya bụ Maazị Ifeanyi Ọhaegbu, kwuru nke a na oge ha mere njem ha jiri leta otu n'isi ogbotogbo ama ama n'okwu gbasara ndọrọndọrọ ọchịchị, aha ya bụ Ogbuagụ Celestine Iweagụ. Ọ bụ n'ihi inye ya akwụkwọ ejirimara otu ya dịka APC ka ha ji wụcha na ya bụ ụlọ nwoke a. Ha gara n'ihu kọwaa nwoke a dịka dimkpa, bụkwanụ onye eji aba mba, onye eji eme ọnụ n'ihe ime Mbanọ, ọkachasị gburugburu steeti Imo nakwa ala ofesi. Ozi a gara n'ihu kwuo na onye a nabatara ọhụrụ aha ya bụ Ogbuagụ Celestine Iweagụ ka a na-atụ anya na ọ ga-eme ka otu pati APC siwanyekwa ike, ọkachasị n'ogbe ahụ. Ogbuagụ Celestine, onye a na-etu ikuku ndụ ndị Igbo, ka a na-akọwa na ọ bụ nnọọ onye ndị obodo ahụ ji eme ọnụ. Ozi bịara n'aka onyeisi oche ndị Ọkaigwe Elders Forum, bụkwanụ onye eze Dọkịta Oliver Ọhanwe, gara n'ihu kọwaa Celestine Iweagụ dịka nwaafọ eji aga mba. O kwuru na nwaafọ a na-enyere obodo ya aka, ọkachasị n'oge enwere ihe nhụju anya nje COVID. Ọ gbara mbọ gosi ndị ogbe ya nakwa ndị bụlọ ebe ahụ ihe ọma na afọ ọma. Dịka Iweagụ na-akọwa otu obi dị ya maka nnabata nabatara ha n'otu pati APC, ọ gara n'ihu kelee ọchịchị etiti, bụkwanụ nke Muhammadu Buhari nọ n'isi ya, kelekwe Senetọ Hope Uzodimma n'otu ọchịchị ya si adịga mma na steeti Imo. Ọ gakwara n'ihu kwuo na ọ wụchana ịkwado otu pati APC ma nyere ha aka ka ọ ga-abụ pati a abụrụzie ihe eji ama atụ na mba ụwa. Otu National Association of Nigerian Students enyela ọchịchị etiti ofu izu ụka ikwebata na ihe otu ASUU gwara ha ka ha mewe ha, ma ọ bụghị ya na ụmụ akwụkwọ niile nọ n'ala Naịjirịa ga-eme ihe ha na-atụghị anya ha. Onyeisi otu ahụ bụ Sunday Adedayo bụ onye mere nkwupụta taa na Sokoto oge ọ bịanyechara aka na akwụkwọ iwu nke otu ahụ na Gọọmenti House nke dị na steeti Sokoto. O kwuru na ọ bụ ihe na-adịghị mma na agwa kemgbe afọ 1999 ọchịchị etiti na otu ASUU nwechara nkwekọrịta, mana ha achọghị imewe ha ihe ha bịanyere aka na ya. Ọnụego mmiri mmụọ petrol na ha na-arịli elu n'ala anyị. Akụkọ gara n'ihu kwuo na nchọpụta emere na nso nso a na-egosi na ụlọ ahịa ndị na-ere mmiri mmụọ petrol amalitela iweli ọnụ ahịa ego mmiri mmụọ petrol. Nchọpụta gara n'ihu kwuo na ọ bụrụ na emeghị ngwa ngwa emeghara ọdachi, ndị ụlọ ahịa nwere ike ire otu lita petrol ego karịrị 180. Mana dịka ụmụ mmadụ nọ na-ebe akwa na-eti ọpịọkọ n'ihi nhụju anya inweta mmiri mmụọ petrol nakwana oke ọnụ ahịa a na-ere ya, ndị ụlọ ọrụ Nigerian National Petroleum Company Limited agala n'ihu gọrọkwụ n'aka ha na ha amaghị ihe merenụ ndị ụlọ ahịa ndị a ji na-eweli ego mmiri mmụọ petrol. N'otu aka ahụ, ndị na-ahụ maka inyocha otu esi ere mmiri mmụọ petrol n'ala anyị bụ ndị a na-akpọ Nigerian Midstream na Downstream Petroleum Regulatory Authority agala n'ihu yọọ ndị a na-ere ahịa na-ere mmiri mmụọ petrol n'ego karịrị dịka esi dobe ya ka ha wetuo aka na-enwe tupu ọ bụrụ aka mmadụ.
Ozi ọzọ bịakwara n'aka Chief Ụkadike Chinedu, onye na-ahụ maka mmekọrịta ụmụ mmadụ n'otu Independent Petroleum Marketers Association of Nigeria gara n'ihu kwuo na nchọpụta achọpụtara na Lagos na Abuja gosiri na ọtụtụ ndị na-ere mmiri mmanụ petrol na-ere karịa ego a gwara ha sị ha ree. Ọ bụzi nke a mere ka ụmụ mmadụ ji na-eti ololo ma yọọ ndị ụlọọrụ NNPC ka ha mara ihe a ga-eme ka Nwaugo wee biri. Oke ọṅụ ejupụtara n'etiti ndị njem dịka ha malitere ịwụcha na Australia n'ụbọchị taa. Ozi a gara n'ihu kwuo na mba Australia gbachiri oke ala ha kemgbe afọ 2 n'ihi nje okoro ụwa bụkwanụ nke a na-akpọ COVID-19. Akụkọ a gaziri n'ihu kwuo n'ụbọchị taa na ebelebe gburu n'ogige ụgbọelu nke dị na Sydney nakwa Melbourne bụkwana ebe ahụ hụrụ na ọtụtụ ụmụ mmadụ ndị karịrị akarị na ebe ahụ na-eche ndị ezinụlọ ha ka ha na-abata n'oge ahụ. Ozi ọzọ kọwara na otu nwoke aha ya bụ Benny Edmonds jupụtara nnọọ n'anya mmiri ọṅụ dị ka ọ nọ n'ọdụ ụgbọelu were makụọ nwa ya dị afọ 8 aha ya bụ Charlotte, bụkwanụ onye ọ na-ahụbeghị kemgbe afọ 2 na ọma. Anyị cheta na ọ bụ kemgbe ọnwa Maachị n'afọ 2022 ka ndị Australia gbachiri oke ala ha. Ọ bụzi nke a mere ka eji akpọzi ha Fortress Australia n'ihi mgbachi ha gbachiri oke ala ha kemgbe 2020. Otu egwuregwu Royal Charleroi agaala n'ihu kọwaa na nwa ala Naịjirịa onye na-etikwana ịgba n'otu egwuregwu Super Eagles aha ya bụ Valentine Ọzọnwafọ dara nnọọ n'ọgba egwuregwu ugboro 2 nke a kpọtụrụ n'abalị Satọde n'izu gara aga. Ọ bụ n'ime egwuregwu bụ nke ejiri ọkpụ goolu 3 a na-achịtaghị aja were kụpịa ndị Zebras. Ọ bụkwanụ ndị Union St. Giles kpara ya bụ ike n'ọgba egwuregwu. Anyị cheta na ya bụ Ọzọnwafọ bụkwanụ onye malitere ịkụ bọọlụ n'ala Naịjirịa n'afọ 2021, bụkwanụ oge onye wụbụ onye mgbazi otu egwuregwu Super Eagles Kenneth Rowe tinyere ya n'ọgba egwuregwu bụ nke ala Naịjirịa na ndị Cameroon kụrụ na amamaka enyi na enyi. Onye ọma na-ege ntị, ka a wetaziri gị okwu na-eso akụkọ nke na-akọwa n'ụbọchị taa bụ ụbọchị a na-eme mmemme asụsụ Ibunne nke Adaeze Ọpara Anyanwụ dere. Ụbọchị mba ụwa na-eme emume asụsụ Ibum, ụbọchị ikele Chineke maka onyinye asụsụ nke o nyere mmadụ. Mmadụ ji asụsụ ekwurịta okwu, bụkwanụ usoro o si kwupụta ebumnuche ya, emetụtara ndị ọzọ nakwa ọchịchọ ya. E nwere ike kwuo ya n'ọnụ, dee ya maọbụ gosi ya, nke gbakwasịrị ụkwụ n'iji aka egosipụta ihe mmadụ bụ n'obi. Eji asụsụ ekwurịta ihe a chọrọ ka ha nụ ụdị ihe a chọrọ ka eme. Ọ bụ ezie na mmadụ agaghị ebi na-enweghị asụsụ akwakọrịtara iji eme ihe ọbụla. Asụsụ bụ isi sekpụ ntị n'ime ejirimara mmadụ. Ya mere ejiri ekwu okwu sị na anyị bi n'ime ụwa asụsụ. Ya mere asụsụ mere ka mmadụ dị iche n'ebe ụmụ anụmanụ ndị ọzọ nọ. Anụmanụ ndị ọzọ na-emekọrịta mana ha enweghị asụsụ. Mmadụ ọbụla zuru oke nwere ike ịmụta asụsụ a maọbụ nke ọzọ. Ọ nwere ike ịmụta asụsụ ebe a mụrụ ya n'ime ya. Ọkọwa okwu bụ nke a na-akpọ New Encyclopedia Britannica n'asụsụ Bekee kwuru sị mmadụ ọbụla ahụ na ụbụrụ ya zuru oke nwere ike isi na nwata sụma ma na-anụ okwu ọbụla e kwuru nke si n'ọnụ pụta, nke sitere na mmegharị nke akụrụngwa nọ na akpịrị n'ọnụ mmadụ were na-amụta. N'afọ 1999, e kewapụtara ụbọchị pụrụ iche iji kwalite asụsụ Ibum, nke ebumnuche ya bụ iji kwupụta asụsụ ole e nwere n'ụwa
ụwa yana iji chekwaa ya. Atụmatụ a sitere na mba Bangladesh pụlite dịka ha na-emekwa icheta ụbọchị a nabatara asụsụ ha n'abalị 21 nke ọnwa Febrụwarị n'afọ ọbụla. Ọ bụ site na mmemme a ka ha ji eme amamaka na agụmagụ ma na-ekwukwa ukwe dị iche iche. United Nations Educational, Scientific and Cultural Organization UNESCO na mkpirisi ya kwadoro ya na nnọkọ ọzụzụ ha nwere dịka a na-eme emume a kemgbe afọ 2000 nke ejiri ọtụtụ isiokwu wee mere. Isiokwu mmemme nke afọ a bụ iji nka amụ ọtụtụ asụsụ, ihe ịma aka na ohere dịnụ. Nke a nwere ike imezi ụfọdụ ihe ịma aka ndị ahụ kachasị enye nsogbu na agụmakwụkwọ taa. O nwere ike ịkwalite mbọ iji hụ na etinyere n'ọrụ ụkpụrụ ga-anọte aka ma nye ohere maka mmụta nyere mmadụ. Ọ bụrụ ma a hazie ya n'ụzọ kwesịrị ekwesị, a ga-enwe ọtụtụ ihe ndị a ga-amụta nakwa ihe ndị ga-enye ka a kwalite asụsụ epum dị iche iche. Nkụzi ụbara asụsụ nke gbagidere ọkụ n'asụsụ epum bụ ụzọ pụrụ iche iji kwalitekwa mmụta n'ogo dị iche iche. Ọ bụ ezie na asụsụ nwere ike ọ bụghị otu, ma site n'olu ndị ka eji amata ebe onye si were pụta. N'ime asụsụ niile nọ n'elu ụwa, asụsụ Igbo bụ otu n'ime ha. Ọ mepụtara ọtụtụ ihe dị iche iche dịka ibipụta akwụkwọ agụmagụ dị iche iche n'asụsụ Igbo. Ọ bụ ụzọ nzirịta ozi na mkparịta ụka erezie gawa. Ọtụtụ ndị na-akwado asụsụ Igbo etinyekwara ego ha iji hụ na asụsụ anyị nke bụ osinanna rute anyị aka n'ofughị kpọrọ. N'agbanyeghị ihe ndị a niile, asụsụ Igbo na-agabiga ọtụtụ ihe nke nwere ike ime ka ọ nwụọ, dịka UNESCO kwupụtara na ọtụtụ asụsụ ga-anwụ n'oge na-adịghị anya. Ọ bụghị naanị ịdị na-asụ asụsụ epum ka ọ dịrị ịkwalite asụsụ, kama ndị ọchịchị nwekwazịrị oke na ọrụ pụrụ iche dịrịla ha ịkwalite asụsụ site n'inye akụrụngwa eji akụzi ihe n'ụlọ akwụkwọ anyị dị iche iche. Dịka otu n'ime asụsụ atọ a nabatara dịka asụsụ Naịjirịa, na-eleghara asụsụ Igbo anya n'ebe ọ dị ukwuu. Asụsụ Hausa na Yoruba abụrụzie dịka otu n'ime asụsụ atọ a nabatara dịka asụsụ ala Naịjirịa. Eleghara asụsụ Igbo anya n'ebe ọ dị ukwuu nwere ike bute oke ntaramahụhụ nakwa n'ihe ihere. Mana dịka o siri adị ihe, a chọpụtara na eleghara asụsụ Igbo anya n'etiti asụsụ Hausa na Yoruba bụkwanụ asụsụ ndị a na-akwalitezi n'ogo dị iche iche na mba ụwa. Ọ bụkwazị n'ime ọnọdụ ọjọọ a nakwara anya mmiri a ka ha na-anọ na-egosi asụsụ abụọ ndị a, Hausa na Yoruba, dịka naanị asụsụ ala Naịjirịa nwere. Iji nka ụzọ ọlọrọ ọhụrụ akụzi ihe ga-enye aka maka ezi mmụta na-enweghị nramahụ ọbụla. Ma asụsụ Igbo enweghị ọnọdụ na nke a, dịka ọ ka na-adọlị ndọlị ịdị ndụ. Ya mere, nka ọlọrọ ọhụrụ ga-enye aka maka mmụta ma kwado ọganihu nke nkụzi na mmụta bụ ịgba maka mmadụ niile. Dịka mba ụwa na-eme emume ncheta asụsụ epum n'ụbọchị taa, a na-akpọku ndị Igbo niile oku ka ha kwado ihe ọbụla na-akwalite asụsụ ha, tụmadị ugbu a ụwa gbagotere site n'iji ụzọ ọgbara ọhụrụ eme ihe dị iche iche. Ọ bụkwanụ site na ụzọ ọgbara ọhụrụ a ka esi emepụta ihe dị iche iche, ọkachasị na-egosipụta ọtụtụ omenala, bụkwanụ nke na-egosi otu asụsụ si wee na-ada n'ogo dị iche iche. Iji mee ka nke a mezuo, e kwesịrị itinye ndị omeiwu, ndị nkụzi, ndị ọkachamara, ndị nne na nna na ezinụlọ dị iche iche. Ha kwesịrị iso n'ịkwalite ịmụ ọtụtụ asụsụ, ọkachasị asụsụ Igbo, iji nye aka kwalite epum n'ogo dị iche iche. Asụsụ ruru 6,500 na ọmawụ juru nnọọ n'elu ụwa nke a,
ebe ọtụtụ n'ime ha anaghị amụta aka. Dịka onye na-asụ asụsụ Igbo, ọrụ dịrịla gị nke bụ ịkwalite asụsụ Igbo. Ọtụtụ mba ndị ọzọ hiwere ọtụtụ ihe dị iche iche iji mee mmemme ncheta ụbọchị asụsụ epum, dịka inye akụrụngwa dị iche iche maka nkụzi na mmụta yana ihe omume dị iche iche nke na-akwalite asụsụ ha. E nwere ike ịjụ sị, olee ihe ọchịchị ala anyị na ndị otu dị iche iche ndị si na ha na-akwalite asụsụ Igbo merela n'ụbọchị a, bụkwanụ ụbọchị pụrụ iche iji mee ya bụ mmemme ma kwalite asụsụ anyị ka ọ dị ndụ ghara ịnwụ ọnwụ. Asụsụ dịka ngwa siri ike nwere ike ịgbanwe ọnọdụ dịka ụfọdụ ndị mmadụ si chee, nwekwara ike ịgbanwe otu anyị si ahụta ụwa a. Nelson Mandela kwuru sị, ịgwa mmadụ okwu n'asụsụ ọ na-aghọta, ọ gara n'isi ya. Gị gwa ya okwu n'asụsụ ya, ya bụ n'asụsụ epum, ya gaa n'obi ya. Onye isi UNESCO bụ Andre Azoulay kwuru na asụsụ epum na-agbazi ndụ ndị na-eto eto, bụkwanụ ndị ọnụọgụgụ ya ruru nde, dịka o kwere na ụmụaka kacha amụta ya bụ asụsụ. Ọ bụkwanụ naanị ụmụaka amụrụ n'ogo dị iche iche bụkwanụ ndị na-enweta ya bụ asụsụ epum, bụ ebe a nọrọ were mụọ ha. Ọ dịkwa oke mkpa nke na ụmụaka niile kwesịrị inweta ohere pụrụ iche ịmụ ma na-akụzikwara ha asụsụ epum ha. Otu nchọpụta emere ugbu a na-akọwa na pasentị 40 n'ime ọnụọgụgụ ụwa a nọ n'ime ya ugbu a enwekwaghị ohere ịmụta asụsụ epum ha, na-abụ asụsụ ebe a nọrọ mụọ ha. Pasentị 40 n'ime ọnụọgụgụ dị n'ụwa ugbu a enweghị ohere ịmụ ihe n'asụsụ ha na-aghọta maọbụ n'asụsụ ha na-asụ, maọbụkwa asụsụ epum ha. Iji ụfọdụ asụsụ a nwere ike ime ya na-adị mfe maọbụ siwanyekwuo ike ime nke ọma n'ihe gbasara asụsụ n'ụwa nakwa ogo mmụta. Opekata mpe, pasentị 43 n'ime asụsụ mba ụwa niile nwere ike ịnwụ, ebe ihe erughị 100 n'ime asụsụ mba ụwa ka eji eme ihe n'usoro ọmụmụ. Mkparịta esi n'ọnụ ụdụdụ were kpaa na-abụkarị n'asụsụ English, Chinese na Mandarin, Spanish, German, dgz. Ma onye ọbụla nwere oke iji asụsụ epum ya maka iji cheta ihe ndị mere n'oge gara aga, omenala na otu ndị mmadụ si eche echiche, ọkwanụ nke asụsụ na-anọchite anya ya, ka e nwere ike kọwazie n'ụzọ doro anya site na asụsụ epum. Ọ bụ nke a bụ nnọọ isi sekpụ ntị maka ebumnuche mba ụwa banyere asụsụ epum. Asụsụ dị nnọọ oke mkpa maka mmadụ na n'ụwa anyị nọ n'ime ya, maka nkwado na nkụzi bụ ịgba maka mmadụ dum, ya na iji kwalite ala anyị nakwa mmepe obodo. Mmemme a na-egosi mkpa ọ dị ichekwa asụsụ epum. Ọ na-akwado anyị oge dum iji asụsụ anyị kpọrọ ezi ihe ma ghara ime ihere iji ya eme ihe n'obodo anyị, nke nwere ọtụtụ omenala dị iche iche eji mara ya. Ọ bụ Adaeze Ọpara Anyanwụ dere ma sụgharịa ya bụ okwu na-eso akụkọ, ebe Maazị Chinedu Nwanekwu gụpụtara ya n'asụsụ Igbo. Ya ndọmanege anyị ntị ụbọchị a ka ọ ha n'ọnụ, n'aha odekọ anyị n'ụbọchị taa bụ Chinwendu Efegadị, ka nwogbo m Chidewa Elibe na mụnwa bụ Chinedu Nwanekwu, anyị na-asị onye ọma gịnwa gere anyị ntị, ime na ihere ka gị ya akọkwara ya o, ndewonu.